Again, I can't give when they man argument because then we have a message for you people concerning Brother Jerome. When Chok and Jokin, the high time Uno Man Mathias but an enemy to Ndigbo. That is where you will know. Dibia, Kaibia, only him to refresh your memory for you. Didn't support an Mathias baseball mad no me can come and cause Dibia Abia Dibia in Enugu State. Nili Madanando, the Madanando, Kawe Batego, and many people were caught in the scene. He tried to escape a GDM, bring him back to Enugu State. Mathias did not rally around, if not, at least organize good and the Igbo love themselves. Kaje paid the family visit, family or especially that student, Sukunande and that woman, pregnant woman. He never organized it. Agwamuna, his agenda is different from any other thing. As long as I need a Christian, Mathias, I like it. You are not to him, you are not an Igbo person. Oje that we are Igbos before religion. We are Igbos before religion, Abata. And him, he was once a Christian. So Mathias automatically has become a soul that will persecute, that is persecuting the Christians. Then another Fulani in Enugu State. Mathias has never rallied around, pay a courtesy visit or post or to Guinea to seek for help for that person. Manosiga Anambra Keta, Nachi ya back to Enugu, Jeje ba Brother Jerome Ogbonna na police station. Savo ya Akoko. Yes, also have Brother Jerome Ogbonna. Brother Jerome Udalado Okwu, which na every Christian Obuna Muhone condemned his speech, which na he is bound by the law of nature to Guinea to make a mistake and go to a blonde mother. Mathias, on his own part, will embom a video, the video card, that in any day anybody met Oliaka. See why he in a joke or see how their family. A well Christian serve Liako, you cannot blasphemy West and somebody no song will not call Mathias as I say right on. Agwamona, the very time when he had chopped the cancer that has eaten us deep in the form of Mathias. No, I had everybody too late. Oh, yeah, delegating everybody too late. There's one now regarding case Brother Jerome and Enugu Ezeaku, because I said in my previous video that Onyemele Mathias Igwende Enugu Ezeaku, Koyama with youth leader, Koyama Igwende Nsoka. Let us think with our head. Each of them only na akwụkwọ na court bụ onye na-agba ya akwụkwọ onye Igbo maka na onara eme omena na Mathias Ezeaku. Ise ki teach a lesson. How many times have you done this for your people? Or you go say na kidi kisi like Ndigbo no. The same onye Enugu bege. The same one negi nwoke. Aka be kwalu mo na in this video. Enugu Ezeaku oba ikwena ka mmadụ dọlụ gị donye gị n'agha ụmụ ikorobịa Enugu Ezeaku mgbe ejidere nwaanyị kwala iko na-achọ ka atụgbuo ya n'okwute ofu onu daa ọ bụrụ na imebeghị ihe a were okwute tụgbuo nwaanyị ya onye dosa okwute ọ na o nwere ihe na-enega anya na ndụ mmadụ on a daily basis ka eyewu ya ihe na-enega anya na onye ọwụna nọ na ndụ nwere ike ime mistake. That is why mfu ndị na-etu ọnụ na ya wụ onye awụla onye a ana m amụ amụ mana otu ihe ka m chọrọ ịgwa ya Igbo niile wụ ofu and amara m mgbe agha ji bataba n'Igbo ndị nna nna anyị ha mere omenala tọrọ atọ weta na enyere so many ndị ụka taa anụrụ m ha na ndị ụka na-anụ na-afịọ ọ n'ọgbọ ọfụ a ka onye ọwụna chọrọ ka ọwụla ọkanga ụlọ ọmaba Jerome Evangelist Jerome Ogbonna onye Enugu Ezeaku ọba
unu nwoke egbuwe n'iwe egboko n'ọnụma. O nwere ihe nnegara anya mfu ya ka ọ pụtara ya mgbaghalụ, mfu vidio na-aganụ na ọ ga-anọ ebe ọ na-eme ekpere ya mgbaghalụ. Oluwe yesterday mfu ya na live program all mmadụ niile ga-etake where it takes a humble man of God to do that. Ọkwụrụkwa ebe ahụ si biko na ya gara generalize ya mana ya dị sorry na ụrụ mmadụ niile na ọ nwere ọtụtụ ụmụ nwaanyị Enugu Ezika dị faithful na ụrụ mmadụ niile na-eme ya, na ọ bụrụ na ya kwuo na mmadụ niile na-eme ya mana ma ụmụ ya ma mama ya nwụrụ anwụ. Onye ụmụnne ya biko yọsịa mgbaghalụ. Afụrụ m some messages si na-aganụ ndị na-ekwu na ha ga-eje submit petition na-akpọ ụmụ youth Enugu Ezika. Awụrụ m onye Nsụka, awụrụ m onye Enugu Ezika, mana ama m na ihe a awụla okwu izizi ọwụwa emegha m, mana ana m achọ egwu unu jụrụ nwanne unu imegide nwanne ewu nọ na mba. Amalụ m ụlọ ọ ga-abalị esolugo m tinye ọnụ si unu gbaghalụ. Onye na-achọ ịnụrụ unu ọgụ ndị Enugu Ezika mma na warriors ka nkụ na Enugu Ezika. Warriors their sex na Enugu Ezika, great sons and daughters, warriors Enugu Ezika menwere ihe ha chọọ ịnụrụ onwe ha ọgụ, ha ga-anụnwụrụ onwe ha ọgụ na Enugu Ezika. Sometimes njụọ ndị mmadụ si ya ka ihe ị na-elite na ịgado agha ka nwanne megide nwanne ya. Agha dị n'obodo yi na village wu ịnụchaghị ya. Ndị Fulani na-egbu mmadụ na be ndị mmadụ dị iche iche. Ijego n'ụwadụ ọgụ ugboro ole ka egbogoro ndị youth baa n'ime ọfịa. Ọgụ a kịta ha na anụ ugboro ole ka youth machigoro jee okwu Nnamdi Kanu. Ugboro ole ka Nnamdi Kanu nwegoro ikpe youth march ya jee ebe ahụ in solidarity na nwanne anyị nwoke a nọ ọnụ ya na o kwesịrị ịpụta. A na-ekwu electoral reform now, onweghị onye na-ekwu okwu ya. Nobody is talking about electoral reform. Election now they're 2027. Nobody is talking about that. We are busy beating around the bush. We are busy complaining and talking where we don't supposed to talk. O kasem, o mena nasem, onye ekwu onye ekulo. If we youths cannot unite ourselves to be one and respect ourselves, how can we move on something that is very, very important and be active for us to do things right? I'm a Christian to the core. I love God and I'm a Christian. I born in a Christian family. Etonitere m ndị nnukwu nna anyị ha kee ike mgbe a mụọrọ m ha ejebego ụka. Nke m fụrụ n'anya ka m na-efolo. I'm not against an Igbo tradition, although na-esi eme ya, mana nke m jụrụ bụ ihe ọjọọ a na-eme na ya. And a jụrụ m mmadụ ịkparị mmadụ ibie, mmadụ ịgwa mmadụ ibie okwu maka mmadụ ebe gị na ya ga-afụ. Mana nke na-adọ agha between Igbo and the Igbo, I don't value it and I don't welcome it. Ụmụ ikorobịa Enugu Ezika ngwa binizienu ga-egbu onye nke unu. Malụkwa oyina na nwanne amana. Evangelist Jerome Ogbonna ka ụkwụ nwanne iso na anybody ọ na-aga anụsi ya ọgụ. Baanụ n'ime baanụ dozienụ ọyọ na private yọ na public yọ online ya mejọrọ ụmụnne ya. Ọ na onwe value n'ebe Enugu Ezika nọ. I don't think that Jerome Ogbonna will talk. Mana o nwere value ebe ọ nọ malụ na ihe unu mere.
I love Enugu Ezikoba. I love the warriors in Enugu Ezikoba. I love the great sons and daughters in Enugu Ezikoba. Don't join anybody to fight your brother. Enugu Ezikoba is capable and able to settle their matter inside house. Makoko kusi anoi.